all locally. All locally. Too much work. Today, 23 boys. I don't know that the boys still love me. I'm not going to boys for Munanya. You know, one of them, I'm working for me. And I find it very interesting. One of them said, Daddy, Oromati fan on Facebook, all Kagi and all I believe. We believe in you, no matter what people are saying. Makaranki me go die for Nanya. Nkai for Nanya Kaine. I'm very happy. Give away me follow. Where are you watching from? Please make sure you share this message, because tonight we will give away to everybody. Everybody that shared the broadcast. Everybody that shared the broadcast, please. Wow. Wow, I'm very happy. Yes, we're in Asaba. But in Asaba, no more kakare. Omaka bomo kumwela there. Ane still men's ane still ikembu be bata Santon Sanatoriums. Makana ekalolweke. Samtums. Or too much power. And what one you guys are going to do? Zopo onwe yindu. Zopo onwe gindu. Ina asukwa na nde mmadụ si na-asị. Ka chi na-efo ka mmadụ na-aka. Ka arọ na-aga ka mmadụ na-aka. Dekwa chọọ ife ihe ma onwe ya egbukwa na mmadụ. Ezukwa n'ori. Mana ọnụ ya na-ekwu. Ndị n'ọchị, ndị na-akwa nwere mgbe mmadụ ncha ga-amụ amụ at a time. Ada nwere mgbe mmadụ ncha ga-ebe akwa at a time. Even choke mara obona mmadụ ncha ya nwa ofu ụbọchị. And mmadụ ncha mandiri ofu ụbọchị. Mgbe ya amata. Maka na nwa isi be ya. Anyị nwa na anọba anaghị ana. Anụ mmụta ịgba aja ọsọ. Dinta mmụta ịgba aja egbe. Kwe na wọta. Onye sikwa na ịma mbi onye afọ ama mbi. Ife na-ese bụ ọkịka. Oika na-ese okwu keko onye esi bụrụ sọị. So a na-akwado ọrụ abalị na abalị a ga-adị egwu. Ụmụaka ọ dịka mgbe a narị akọcha m ka ha na-abịa. Ụmụ ụgbọ anụ na-ekele ọrụ eke emesị ike mmajiri were ya tinye egwu ma na-ekele ọrụ eke mgbe wee luo echi. Ya ajụ onwe ya makwa na onye a na-ekwugide nwere ihe ọ na-eme. Onye na-enwere ihe ọ na-eme nwere ihe eji ya eme. Latest papa ejima 2023 Onye Eze Jesus. 23 boys. Enwe okwu nkwu mgbe a na-ese okwu. Amụrụ nnọọ ka nlapụ ife mere eme kwubezie ihe ọzọ. Enwe okwu nkwu maka egbe agba m ndị assassin. Gbaa m egbe si n'aka m mgbe egbe si n'aka pụọ. Ụfọdụ jiri ebebe akwa na Facebook. Ụfọdụ jiri ekọba nwafọ na Facebook. Ụfọdụ bebe akwa. Amara m na ọmụ sizi na egbe amara m na ndị mmadụ aghọtara m nye onye agbaziala egbe abalị ọ bụ na ọgwọrọ ọgwụ. Ya na chi mmadụ ji bi wee nwere ike ichekwabazi ya. Na Chineke nwere ike ichekwaba mmadụ. Nya mmụọ ozi mmadụ enwezi ike ichekwaba ya. Nya onye ọbụla agbaala egbe ọ bụ na ọ bara ọ bụrụ na ọgwụ ka ọgwụ. Afịa na-azụ ka ọ ma anya ya. Ife mmadụ bụ. Afịa na-azụ ka ọ ma anya ya. Ife mma na ife ya bụ ife ga-adị. What will be will be. Temple, God will, God bless you.
nwere ife ime kata ka ịkwatu onye Chineke gozi sọsọ onye nwere ike ịkwatu onye bụla ebu bụ Chineke ya ma ọnyanwa nwere ife mmadụ mmekata na ekene n'anya no first Sunday nna arụlụ ụmụ boys 23 ọlụ first nya izizi to fanayo biko ke kwụarụ m ụgwọ hotel na ayọ biko sindadi biko jos ka mbisa aka na ife ha ji alụ ọlụ. Oh God, ka ife me ike mebe 23 boys just first in history. Ma sometimes ọ na-adịkwa mma ịkọcha mmadụ, sometimes ọ na-adị mma ka akọcha kene mmadụ maka na sometimes ebe a na-akọcha mmadụ ka a na-anọkwa ka Chineke na-ebu n'ihe elu. Sọsọ onye nwere ike ịkọcha ọda bụ onye Chukwu na-akwadoro na-ekele ọlụ eke. God bless all of you. Maka na na-esili mens a na-esili anyị mmemme agwa na ife unu ga-eji enwe secret m ga-agwa unu maka ụfọdụ amara ife a na-akpọ enwe secret m ga-agwa unu maka na o nwere thank you Ikechukwu Ojukwu nke Nnewi ka ọzọ. Thank you Franklin Nwago, thank you. Vivian Ozioma, thank you. Onye Ami Brazil, thank you. O nwere ka ọ bụrụ nkwugheri ka ị na-ekwugheri na Brazil. Thank you. O nwere ka ọ bụrụ nkwugheri a ka ị na-akwugheri na Brazil. Maka anyị ma na most of you na Brazil efe unu na-eme, anyị ma efe unu na-alụ na aja dị ka unu na-ele, anyị ma efe unu na-alụ. Ma brok so ka ị nwee ike ka na-enene delete ka m nwee ike ime ya comment but I will not block you ka ị nwee ike ka na-enene. Thank you Innocent Chidera. Innocent is in Andy Rugged. Are you sure? Kelly West Side, thank all of you. Nse na nka surprise him. I'm telling you, this thing surprised me. I call him one na agbalu m egbe. Ife ya bụ ka ịbịakwa na mkpọ US, nke m abụrụ arenji. I call him one ife melum ndị asasị m bịa gba m egbe. Ka egbe si wee mee, ụfọdụ jiri ekọba ọnụ na Facebook, ụfọdụ jiri ekpaba ego, ụfọdụ sị na nna anyị isi ọgwụ. Nwee na-ajụ iwu abụ na onye ọbụla agbara egbe na-agbara ọ bụrụ na ọgwụ ka ọgwụ ọ ka mmalene n'aka ka mgbe egbe si wee pụ n'enya na mgbe egbe afọ ọfụma n'enya mgbe egbe karị ebe a ọ karị ọ na-asịtabago egbe niile agba na-arụ a si n'aka wee pụ bịanụ mgbe ọbịa jụọ ese amaghọ m if you doubt what I'm saying ịbịa mkpọ ọbịa jụọ ese ọ bụ na ịda atụ ife na-ekwu ịbịanụ mkpọ ọbịa jụọ ese onye ka ụfọdụ ji ebe akwa na Facebook ịnụ na nna eme ka ndị otu unu ụfọdụ anọ m ndị na-asị na onye eze na-anya isi ọgwụ maka na agbalị ya egbe nke nwame nke bụ na nna nya mmadụ ama nkọzi ife mere ya nya Chukwu na Chineke lụọlụ m ọlụ ebe mma akọzi ya na ọ dịkwa egwu ọ dị nnọọ egwu. God bless all of you. Chukwu ebuka Onye Eze Chukwu. Thank you very much. Ụbọchị afọ agba m egbe ọ dị very terrible na mkpọ. Ọ dị very terrible. Ara m ekwukwu ya na ka ọ bụrụ ọ Chukwu chekwaba m. Maka na egbe niile ha gbara na-arụ abụ n'aka ka o si wee pụ. Ọ bụrụ nke akụkọ. Ọ Chukwu chekwaba m. So na mana onwe ife na wonder taa 23 boys
Akairo maybe a sabata madafa chimo daddy must come. Daddy must come because daddy because daddy because need iche. Onwe 5 we be need we iche. Enwe if amara be 5 we be na nji we iche ntu. Na nye ba no keta ofa kworo m ogwe ya. Eba no na ofa kworo m ogwe ya. Na dem pay. See am. Akwofa kworo m ogwe abokwa mo. So we thank God. So we thank God. So we thank God. The mother said, "Why can't I say, hey, Bukobi Sireni in Abuja?" They both was for Batara because who Chena can ever go Bukobi Sibata forever. Oh, we care the Kuno. Tubugazelo Mono. Chaton Wefanga won on was secret in Gekuzilonu very soon. On was secret in Gekuzilonu. And one another secret in May review very soon. Oteziaka very soon. Oteziaka. Yes, Chigo, thank you. Chigo, share this message because give away Geluto Onye Obuna. If you put this new week, you people will rejoice. However, this new week, a new thing will happen to you people. If all get melele in a new week, here na abanye. This new week, if all for you na tobalanya, get mele. Believe me, believe you are God. If all for get mele, that transaction in Enanya since, Oga work this new week. That gap in at 1 year since, Oga bata this new week. That contract in at 1 year since, Oga bata this new week. That favor madu kwegenamkwa, since many years, Aga boy na phone this new week. That all from the engineer, that all in at 1 year since, Aga boy this new week. This new week, the business vanada agana nkoma gebido gaba. You will receive good news this new week. If Oma Gemeli this new week, one kurunja gekuma this new week. And when feeling na somebody na nene mobuni nwere obi Chineke. If Oma Gemeli and they ga bom simo obu moti nyem obula ni nyem oburu dollars nyem makana for me Oma. Oma Gemelu mmadu. Nothing will happen. That favor in at 1 year, you can receive here this new week. All of you in our choices, you get what and take this new week. And when you buy millionaire, nenem, obu tears, nenem, God will show you mercy this new week. You will rejoice this new week. Believe me and believe you are God. Even when you where's your hope. Hope is coming to you. Believe me and believe me, are God. Ndi akwege nkwa chezogi agecheta this week. This ending of February, God will remember you. And beginning of March, God will remember you. The next phone call again from 24 hours from now will be a phone call of joy. Surprise. Somebody will receive a lot. Hana Tolania. If Obana Game could be digging this new week will happen to you. In the mighty name of Jesus. Amen.